What do you do now? You can't smell your basago. On all I will change the money. Here we say, I will see any what case you can get. Why am neither shoes, my neighbor thought that and Yene maisha inaka, onyata kula chukuta. Yene maisha inako, shainaka. Yene maisha inaka, onyata kula chukuta. Yene maisha inako, shainaka. Yene maisha inaka, onyata mna chukuta. Yene maisha inako, shainaka. Yene maisha inaka, onyata kula chukuto. Yene maisha inaka, shainaka. Hey, okroko ka manama. Ebe niile esi ene rato irato. Hey, aza abashi n'odogo. Makwa aza. Digo kpatawule ego lekwe bubu bujuru shop. Ebe niile aza. Ọ bụrụ nwunye m ka mepele shop n'ugbo. Kama ya atari azụ na tarịa ya n'ọnụ riri ọdịọ. Ụmụ ma ajọ ọnụ. Ụmụ nga bụ ke taa ya mta akọ amụsụ. Irie ya. N'ụbọchị igwari ọchịchị ya. Ihe onye ebugharị ọchịchị ya. Ka ha ga-abịa tara mazụ nta akọ. Kepịa ya. Kịtagbuo onye ọ ya nwụọ. Taa ya tagbuo ya nọ ya nwụọ. Oh, I am talk. Get that call. Yeah, must. Yeah, no, you won't. On your one of kind. No, but you buy your chicha. Eh? What you buy? I had a good equivalent time. Oh, good. Oh, my country. Oh, remember. Oh, Macago, making we kept walking. I got that. It's all in my like the man. Eh. Oh, call him. One. I got your mamma, the Magani, I'm more checkers. Ngam gale nwuna enwa ya asonwuru awuzi awuzi anyị ngam kwwaru ko mamara kwa na-esi aga eli enokwa egwu uri ga ama na mma inwere ọtọ tone ihe na-eme anyị si anyị n'aka o si anyị n'aka na-eme anyị si anyị n'aka ngwa thank you thank you kele di gị ma ọbịa say I visit hey biko tire dan Aro kwa mma. Hey. Hadi de ebe isi gacha. Mgbe ị gacha no dị la rote gị kiri mmiri Chineke kere. Ya wụrụ Aịzal ma ọ dị to gị fegeti niile. Fegeti awunu ma ọwụ gị to ihe ha. Ele ihe a na-akpọ olive oil. Na ha ga n'ime nri nnọọ te chaka ha. Saa ha ga iri nnọọ ishi ka mmanụ. Ori ihe na-ekpukpe. Ịbịa nnọọ te m na-eti ihe na-eshi ya ma owu ogiri orere ogiri ishi ya ma owu ọmụ ya ka owu okpuroko ntiri nga na-eshi ya na-ekpukpe nnọọ asa ya in fact eche m na ibu ngwa ahịa bịa eche m na ibu iri reshi m ogiri ka ọ ibu iri reshi m ọzọ ọwụ isi gaji ileta ọ gị na ozu ọwụ bụ ka mgbe eshi ọ gịnị pụrụ ihe na-eshi shi mmiri na-amabedo ọta eshi gbuo onwe mmiri ma ha li ọta ọnwụ ishi ka shi mmiri mara ọwụ gịnị enwere ihe ị ga-ekwu bịa kajako maka Chineke kere m na gị na ewezigasị na di gị uwe enyi nwoke ana m ewere ihe ode bie gị isi adakọ ma m nwere otu mmanụ ngwada wụọ gị ya na ahụ azụ gị ya ebe gị mkparịrị ihe eke na m gafega n'olu nwunye m nwoke ka olu gị nọ na-atụ ka ọkwa ntị m agbabata bịa kwedere gị soro gị atọla Chineke mma m ọwụ ihe ọjọọ ka m mere no wonder so m iwe onye na-agbagara kpụrụ abụgasị niile na ịbaga nga aka m na-asụ nwaanyị mụrụ na ụmụ iri onye ahụrụ onwe ya oghe di ya kọwaghị ime ka iri na abụọ ọwa iri na otu ama m sọ m ka ị bagasị mwa ọgụ shi mmiri mara ebe nwoke ọbịa ntakịrị dị ka m nọ anya gwụla m anya owe nọdị ushime ọrịga mma na ahụ ụda ụdị na-ekpukpe asị m ozu ọnwụ ị gaji ileta ọ gị na ozu ọnwụ nwụrụ ka ozu ọnwụ nwụrụ gị n'aka ọgwụla ahụ gị n'aka ọwụda ọgaga ka ị gaji ihe ụda ị na-anụ ushi na ọwụrụgodu so na ozu okpe ọwụrụgodu so na m na-esi ushi ụmụ agbọbịa ndị ọzọ wee ụmụ agbọbịa hụ m na ahụ te ha arapụla ma waga m na ha arachasị ma ha kpọ m bebi ha na-akpọ m bebi you too sweet bebi you too sweet ọ ihe ha na-akpọ m enwere one boy onye Ghana na-akpọ too sweet ha na-akpọ m bebi you too sweet ya ka ị nọrọ nga na-agbasị mụ na di gị onye ka echi ebe di gị na-ada atọ di gị mma onye ọgwụ ụkwụ chi riri na-ada arụchapụ ya
ihe na-akọ ihe ka otu isi gị asa ahụ ụda kparịkwa onwe gị ka m si mebi ọgbasado onye ọbụla nwere uche ejiri mara ya ihe ọwụsi eluigwe ka esi kee gị ngwa ahịa m na-ere shishi mana ịbata ọtel ya aka ndụ taa ozu ị gaji ileta isi ebe ozu nọ ị gaji ebe ozu nọ kpacharakwa anya go biko gị gara oge ịsa kpacharakwa anya ihe mbrangụ da achọrọkwa ndị bịa ahịa ọdọ lawa efe ule ifezu edighị ishi na edighị ishi na dede m gawa ya ke ọnụ akparịkwala m o gakwa ga-aga aja ajụjụ m gakwa n'ala ikwe niile gaa n'ala ihe ha ka isi lokal gọọmenti niile ga ga aja ese m adịkwa m esusu ka ndị dị na-esusu adịkwa m esusu biko gaa taa gịnị ka ị wụrụ ahụ ole mgbe ị bịara lọta gị ihe ahụ ọ mma ị gwara di gị sị ya alụlụ gị di gị sị mba na ịwa atịtị na ịwụ dọtị ntị alụ tukuyu emere m ihe ọjọọ tukuyu wee m si ya tukuru gị nwa mbụ ụzọ ị mara nga ọwa ịgbakọrọ agbakọ asị da agha ha ịgbakọsọta eke ga-eriri taa ga ọnụ ịbịa rụda akpa igwe okpuru isi gị wụ onye na-agha ahụ lakwa ka aja gị nụta dị mkpa ma ha ka m ndị nwoke obi ha ka m na-ada na-eme ihe ha abalị ole kwanụ kama ahụ m fresh chọọchị ọwa ahụ ikpeazụ m sabiri ihe ọwa abụla ole 4 day echi m ekwele m na aga m acha ahụ echi oyi nọ mụ na oyi arịdị na mma a na-asị ncha ahụ oyi baga m ahụ gị kọla m ụmụazị ibe gị chara ahụ akwụkwọ ahụ ka ahụ idiot biko shiri ọzọ bọchi ga-akpọ ị ga-anata ntaramahụhụ n'aka maka Chineke ka eme na gị mama gwa m ụfọdụ ihe ikwuru gị kpọnye onye osi ebe a ga anata oriri Sọnde ngwo ka ị gara aga na rapụta iri na ahụ Kraịst m kachapụ ya gị n'ọnụ nkịta tagbukwa ego ị na-eji mba aka m na-echi m uche idu shiri ihe usi na ogbu mmanụ ihe nwunye m na-aracha abalị ọbụla ya na-aṅụ elu ya ka mmiri nonsense